arịsịa gọrọ chukwu ihe nna ji gbara ụdọ ebe nwaanyị n'ụzọ tupu ị gbara ya asa bụrụgodị ụzọ dụọ ya ma ọmụ onye a na-agba ekehiti ọsị gị na ọmụ onye a na-agba ekehiti ị na-agba maka ndọwo maka ihe abịa na-agbalị ebere agbachie na nke a ekodi ya n'elu esemokwu ya by force arụsị aka ọlọchukwu mana eze esi ọga ezo ụbọcha dị nne na-aga ngwa mba ọbụla were onye uchukwu bụ okorobịa ka mbịa ga ngwa okwu ya ihe ga-eme ndị ọbụla ebe ọmụ mkpagbu ka ebe si na ebe ya agba aga agba ka ịgba nwụrụ akọ mmanụ ọgbụgbọ bụ ntechiri ya asị nwata dịkwa ụmụ na-anya ebe a dịtụrụ afụ na-eji nwe ya ka na-abọtụ ọ dịgo na abọtụ ụbọchị ka a na-achị ịmachi ya we must marry me by force ụmụ nwaanyị dịka akwụsị ya dị dị ụkọ nwoke dị ụkọ akpọsọ mgbe o kwuru na baịbụl si ọ gara abịa mgbe ụmụ nwaanyị ga-adị mmadụ ise edebe otu nwoke si adịkwa ya rụba oge ahụ ga-anọchita maka na akụrụ ga-adị nkwa akụrụ dị n'afọ na onye ọbụla na-alatozi ebe ọ ya aba ka o jeza afa so as long as ndị bụrụ nwaanyị si ya nne how are you nna I love you ị kpọrọ ya jee na rum di na ya ọbịa ebe a ka anyị hụ na bọtụrụ n'obi arụba ebezie nkiri ekwude agwa ya dịzi ya nwere n'obi ya agwa ya dịkwa amụ achụrụ ahịa kama ya mere ya bụ ka ọ zara afa ya ga-ekwu ya ma ọ bụ ụmụ nwoke dịberiberi ka afọ amụọba ga-eyi jiri ọdịda bụ ka ọ bụ ike iyi mgbe na-ekwu ya bụ okwu na mgbara ya gbaba abụghị ụgwọ aha anyị mara na bọtụrụ mmadụ akwụọ ụgwọ anyị na-eme ada aga abịa a ga-agwụrụ ọgwụ ọgwụ ihe na-eme a na-aga abịa ihe na-agba ọdọrọ onye nwa kọstọma anyị ga-agwụrụ ọgwụ ọgwụ igbo na-afụ ụfụ ihe na-eme erika erika n'ọbụla nke a nwere ekere ite a sị na aja dịkpa ọ bụrụ na ndị be ekere ite gbọbụ na Friday to one 6 emecha ndị ọcha gara oge a asịrị na ha agbaghị ife ndị a mere ji wee na-akpọkọsịfa ife a na-ezo ezo mbụ ife a na-ekwu na pọbliki ka ekeghị itepụta na-ekwu na jeneral a na-ekwubi ife ekwu mbụ a na-ekwuzi openly na-agbachi nwoke a na-ekwuzi openly gobia ka agwọ ọlụghị ọgwụ eji agwa achawuo akwụna ọka iwefu the level of impunity a na-ekwuzi openly gobia ka enye ya ọgwụ ihe jide client nata ego a na-ekwuzi openly. That is the level of impunity that they enjoy by and ha chekwo no ya last ọ makwu na iji ọgwụ kpọta nwoke adịghị mma na nwaanyị jere dibịa nke ije gwa ọgwụ wee kpọta nwoke abụrụ ezigbo nwaanyị nyakwụkwọ ji wee na-agbara gị ọkwa wee na-asịrụ efu nwata nwaanyị jụọ ya na ọmụ ekehite ọsịrị na ọmụ ekehite gorie go gbafere maka na nka mma karịa statement ọgwụ ka onye eze mee statement ka o ji wee nọrọ ome n'ọsọ maka ọnwụ nọ na vumsisi na wara ifedo ka Abuja ọfịacha ọnyọ ọfịacha ọnyọ maka ụfọdụ n'ime ha nụrụ ka fefeperikoma kwuru na onye gbaa ọsọ amana onwe skeleton na kọbọdụ mana ọsọ ọfịa sịrị n'ululu sịrị kama isi ya kwa nwụrụ ọchịchị ụzọ nye na dintachi wee gba ọsọ Ikemba wee sị na a living corporal is better and stronger than a pied general. Ịghọtago vu nke mma karịa statement maka polisi gara aka mbụ ya agha wiri ego ifube I no follow ifuda n'ebe I no follow free. Ịghọtago so eke yi tisere vum go gbafere karịa na akụchiri na bọtụrụ maka mgbe ahụ enwere ike imecha jee ka egwuwe onwe ike ọwụ na ịghagata n'ụmụ na-abụ from nwata nwaanyị gbahọ gonwa wa agbani ya gba aka ka iwe gburu anya gonwa wa agbani ya gba aka ka iwe gburu anya. That is why you ejefu a lot of young girls ịpụta na comment section ile ha na-aghọ ikwute ha maka nwa dibịa ile ha na-aghọ
ile ha na-arụ maka ịmaghị ebe o si nweta di ọ na-anụ ịmaghị ka ọkpa esi aga wala anụ wọziri omenala be anyị. All thanks to Soludo. Share this video. This is one of the many atrocities of Ekehiti and ụfọdụ ndị nwadibia for ndị na-asị go after pastor, go after pastor. Gbamotu mkpụrụ ife Ekehiti kwuru ebe a pastor will even encourage you to do. That is the clear difference between Egbe na Egbe. Ese na ịma he, you go to see ya Nkorokoro. Share this video.